general Anambra Ezegu Unyami Music Empire. Where you come and see music one where I see there. One night not na Go TV. Oh there. By Ebiokwu. Ebiokwu no wa. Ebiokwu no. Ebiokwu no. Ebiokwu. Ebiokwu no. Ebiokwu no. Ebiokwu no wa. Ebiokwu no. Ebiokwu. Ebiokwu no. Ebiokwu no. Ebiokwu na-edozi obi no. Ebiokwu no. Ebiokwu na-edozi ụlọ. Ebiokwu no. Ebiokwu no. Nice. Ibeji kwuo nwa bụ okwu ahụ. Ebiokwu na-edozi ụlọ. Ebiokwu na-edozi obi nụ. Onye ọbụla chedo m ntị n'onugwu n'ụlọ ma. Oji ego wemba. Oji ego ya ji ọgwụ. Ego bụ mma nwoke o. Ọ dị ya. A sịrị Ebiokwu na-edozi obi nụ. Oji ego wemba. Ebiokwu na-etigbo ilo n'unu. Onye ego bụ eze. Ebiokwu na-etigbo ilo nu. Ebiokwu na-edozi obi. Ụmụnne m na ụmụnna m unu ma pụta ọzọ. Egwu ndị bịa ibe a. Ebiokwu na-etigbo ilo nunu. Oji ego nwamba. Oji ego ya ji ọgwụ. Ego bụ mma nwoke nụ. Ebiokwu na-edozi ụmụnne m. Ebiokwu na-etigbo ilo nụ. Egwe ọ dị ya. Egwu a ka ndị bịanụ. Ka nnebe mmụ enwelu ma nna m. Mmadụ ka anyị chọlụ jee. Onye ka egwula egwu onye nna ị ga-adị. Anyị na-ekele late Chief Ogbuefi Nnebife Alogwu Akụ na-edozi ụlọ 1 na mụ enwelu mụ anam. Onye ka a mụrụ na 1940 to 2014. Oji ego nwambanụ. Ebiokwu na-edozi ụlọ. Abụ m ụlọ ọmụmụ ana onye nna nọ na. N'enu Ogbuefi Nnebife ịbụ Nwalogwu. Ya bụ Akụ na-edozi ụlọ bịa. Ma mmụ enwelu m ana m. Ebiokwu na-etigbo ilo nụ. Akụ na-Ebiokwu. Egbe. Onye na-emele mmanwụ a. Ike chụọ ya ma ya mee. Ya bụ Ikechukwu nwanne Nnebife Alogwu onye nna. Ikechukwu Nnebife Alogwu. Nwamụ enwelu m anna m. Wezi ọmụọgọ odogwu. Ikechukwu onye moya manụ. Ịbụ nwanne Ebifenụ Alogwu na mmụ enwelu m eze echi. Ebe a bụ ka isi bịa ụwa. Ike chụọ ya aka m.
Nnebife Alogwu Ikechukwu Nnebife Alogwu Nwamwe welu mana modogo a mmadụ ka eji aka egwuji bịa be gị anyị bịa na akwamozu nna ịnụ onye ji eti egwu a ya bụ akụ na-edozi ụlọ afọ mụlọ ọmụmụ na onye nna nọ na egwu mbụ bịa be ezi akụ na-etigbo ilonu akụ na-ebi okwu n'ụwa akụ na-ebi okwu onye ọma mụ na ị ga-adị nnu n'enu Ikechukwu nwanne Ebife Nwalogwu onye na-etile egwu a Ikechukwu Nnebife Alogwu Chairman Ikada Imperial Nigeria Limited aka MG Man of God aka ekpuchi ọnwa 1 na Nam na isi na akụ na-edozi obi aka na-eme ọgọ bili nunu MG na ịmalụ menunu nwamgbe enwelu m ana m ọya mai emgbe enwelu m ana m n'ọbụva mụrụ gị n'afọ onye oge adịlị mma India ka ị na-alụbili Ikechu ọya ka mee ezi akụ na-edozi ụlọ ezi akụ na-etigbo ilo onye na-etile egwu a ya bụ Ikechukwu MG nwamgbe enwelu mana mụ egwu bịara akwamozu nna ya ndị obodo oyibo na mmadụ karịrị akarị mbọsị ịgwala ozu papa ọ dị ya MG Man of God aka ekpuchi ọnwa n'isi na nkenelu gị your wife Chidimma MG Alogwu ugebe ụmụ nwanyị niile ọ ga-adịle gị na mmanụ ezi oge ele mmalụ obi dị enu Chidimma MG ezi oyimu ka anyị na-etile egwu a ezi akụ na-edozi obinu Man of God landlord na Anambra Delta na Lagos State ọ ga-adịle gị na mma ezi akụ na-etigbo ilonu ezi akụ na-edozi ụlọ ezi akụ na-edozi ụlọ isi na kenelu gị ezi akụ na-edozi ụlọ Chibuko Nnebife ezi akụ na-edozi ụlọ onye ọma mụ na ị ga-adị nnu Chibuko Nnebife Ikechu si na lekele nọ dị ọma na ya ebula egwu nwe kenenu wendobai nwa Steven Dalụ Ike si na lekele na ọ ga-adịrị ma ezi akụ na-edozi obinu Ndoba Steven MG si na keneyi
ọ bụ akụ na-edozi ụlọ ezi akụ na-edozi obinu onye ọmamụ aikodogu nunu isi na kenelu gị onye dị ya bụ nwe ma daga onye dị ka nwe ma daga n'ọrụ ama etiti ike n'obodo oyibo MG si na keneyi ọ sịkwa ka nkenelie chikeluo nnebife alokwu ya bụ ọnọ n'enyi ndị Igbo na Anam onye ọma mụ chikeluo nunu ezi akụ na-edozi obinu ịbụ nwanne bife alokwu chugozie gị ọnọ n'enyi na Anam igwe na India landlord na Delta State ọ ga-adịrị gị na mma ezi akụ na-etigbo ilonu ezi akụ na-edozi ụlọ akụ na-ebi okwu ezi akụ na-edozi ụlọ akụ na-ebi okwu ezi akụ na-edozi ụlọ akụ na-ebi okwu ezi akụ na-edozi ụlọ ezi akụ na-edozi ụlọ ọ dị ezi ya akụ na-edozi ụlọ na mụ ebula egwu ma ekene nunu nenu ike chukwe nwagwọba na mmịata na mụ nwanne m ka isi bịa ụwa onye ọ ga-adịlị mma ike chusi kele ya akụ na-edozi ụlọ ike chukwu egwọba na mmịata Anam MG si na lekele ọ ga-adịlị gị mma na ọ bụ akụ na-etigbo ilo Simeon nwanne kwenunu ma mmụ enwelu m eze echi MG si na lekele na ọ ga-adịlị mma akụ na-ebi okwu Simeon nnekwe na mmụ enwelu m Anam MG si na nkene yi akụ na-ebi okwu n'ụwa o ji ego nwee mba o ji ego ya ji ọgwụ onye nwere ego na-eme mkpọtụ ka na-enwu Nnamdi efe akanụ ka na-ejila ọnụ mewa na anyị ebula egwu nwe ekene nunu Nnamdi efe aka Ibori West wezuomọgọnụ a MG si n'ala ekele na ọ ga-adịrị mma Nnamdi efe aka Ibori West ọ bụ akụ na-edozi ụlọ landlord na Sugbe onye ọ ga-adịrị mma Koye Tikana na Umuikwu Anam ike na Singapore na ọ ga-adịrị ya mma ezi akụ na-edozi obi nunu akụ na-ebi okwu isi na nkenelu gị Okoye Aniameke Nnekwe Agamebu one of Umuemu Anam na ọ bụ akụ na-edozi ụlọ ezi akụ na-etigbo ilonu akụ na-ebi okwu ezi akụ na-edozi obinu Okoye na Meke Nnekwe Agamebu one of Umuewelu Anam MG si na keneyi ọ bụ akụ na-edozi ụlọ kedu maka
maka Uju Okoye Nnekwe Achalugo nwanyị ọma mekele yo ezi akụ na-edozi nnọnụ akụ n'Ebiokwu Nnamdi Nwanekwe nunu nwammiata na mọnụ a ọ ga-adịle mma Nnamdi Anekwe na mmiata na m Chukwu gozie gị kedu maka ụdọ ga-ala ilegbunam na mmụem anam onye ọ ga-adịle mma wezi ọmọgọ na taba ụdọ ga ilegbunam Chukwu gozie gị ezi akụla edozi ụlọ kedu maka ịma onye aka nna iru na mmiata anam onye ọ ga-adịle mma FGC na lekene ezi akụ na-edozi obi nunu n'enu Emmanuel onye aka wee nna iru onye moya ọ ga-adịle mma ugozie gị nụ obi ọra odogwu wezi ọmọgọ odogwu onye ọ ga-adịle mma obi ọra odili Kobo Kinaki Ọchị ọra 1 na India and his wife Tina Odili Ogeli Mali obi dị ya mekele ezi akụ na-edozi obi nụ oji ego wemba oji ego ya wemba oji ego ya ji ọgwụ n'aka lie n'enu Ọgịnịka nwa Isoba Okoye odogwe oji ego ya ji ọgwụ MGC na lekele na ọ ga-adịle mma akụ na-edozi obi Ọgịnịka Isoba Okoye MGC na nkele Ikenga ụmụ enwelu m anam onye ọ ga-adịle mma egwu anaba m ikwu anam ka njezu tọọ ya mee Sylvester Okaf onye ọ ga-adịle mma mee Ọda Chukwu gozie gị mmaji ibi mere Chuma n'egwu ka njenye ekele Sylvester Okaf the ambassador na ụmụ ikwu anam landlord na Sugbe ọ gara ululu egwe ezi akụ na-edozi obi nue Sylvester Okaf odogwu onye ọ ga-adịle mma ambassador landlord na Sugbe odogwu wezo ọmọgọ na taa na ọ ga-adịle akụ na-edozi obi nunu ego dị ya ka njezu tọọ eme n'enu Chukwu Okoye n'ụmụ ikwu anam isebia Chukwu gozie gị FGC kele akụ na-edozi ụlọ ike na India Chukwu Okoye mekele kedu maka ono Nneke Chairman Felico Sonic onye ọ ga-adịle mma n'enu ono eme aka na-eme ọgọ na taba nwanne eke wezi ụmụ ọgọ na alụ ngozi na ọ ga-adịle gị mma
chairman Fenico Sony Global Nigeria Limited Onowu na mwenwelu mu anam ike na Bangladesh akụna Ebiokwu n'ụwa Eziakụ na-edozi ụlọ. Eziakụ na-edozi ụlọ. Eziakụ na-etigbo ilonu Eziakụ na-edozi ụlọ. akụna Ebiokwu n'ụwa Eziakụ na-edozi ụlọ. akụna Ebiokwu Eziakụ na-edozi ụlọ. ọ dị ya Eziakụ na-edozi ụlọ. Eziakụ na-edozi ụlọ. isi na nkenele gị Eziakụ na-edozi ụlọ. Samson Eziakụ Ọgwụgwa na-edozi ụlọ. Miro West Eziakụ na-edozi ụlọ. ezi nwa m nwewelu m anam Eziakụ na-edozi ụlọ. onye ọ ga-adịlị mma Eziakụ na-edozi ụlọ. isikwa ka nkenele gị Eziakụ na-edozi Nkechi ụlọ. Ọgụgụ ha Eziakụ na-edozi ụlọ. iri maka Fidelis Eziakụ na-edozi Ọgụgụ ụlọ. ha ọ bụ akụ na-edozi ụlọ na-edozi ụlọ. akụla Ebiokwu Eziakụ na-edozi ụlọ. Eziakụ na-edozi ụlọ. Eziakụ na-edozi ụlọ. Eziakụ na-edozi ụlọ. akụla Ebiokwu n'ụwa ọ dị ya onye ọma mụ na ị ga-adị n'unu Kenneth Okoye ọnụnge na-echi echi nwa m nwewelu m ana m nnụ a ọnụnge na-echi echi ọnụnge na-echi echi na India guy landlord na Delta State isi na kene your wife Nkechi nwanyị ọma mekene yi ezi akụ na-etigbo ilo nunu akụ na Ebiokwu n'ụwa o ji ego mba o ji ego ji ọgwụ o ji ego ya ji ọgwụ n'aka nne ịdị maka Aloy Okoye na ụmụ enwelu m anam India ezi oyi na ị ga-adị n'unu n'enu Aloy Okoye nwa m enwelu m chugozie gị MGC kelee akụla Ebiokwu iswa ka nkene Kalistos Edochie Alokwu agbalụsi agene 1 na nam ike na South Africa na ọ ga-adịla ya mma onye ọma Kalistos wezuo m ogodogwu Kalistos Edochie chugozie gị agbalụsi agene nụ a MGC n'ala ekene na ọ ga-adịla ya mma akụla Ebiokwu kedu maka Peter Agwaọlụ Ọchịlị 1 na Sierra Leone oke nwa na mwenwere m anam onye ọ ga-adịla mma onye ọma bụ Peter onye ọma nụnụ Eziakụ na-edozi chugozie ụlọ. gị Peter Agwaọlụ Eziakụ na-edozi ụlọ. Ọchịlị Eziakụ na-edozi ọ dị ya ụlọ. egwu na-anazi mgbe enwelu m nụ na ndị ezute ọhịa m onye ọma rọdọ ọmọgọ ndị egwu chiedu nwa bụ nwanne ubi aka na ọmọgọ na alụ ngozi nụ wezu ọmọgọ nụa ọmọgọ ndị egwu nwa bụ nwanne ubi Chinedu nwa bụ nwanne ubi oil well na India landlord na Delta State mekene yi
India aka nwaka ibe ya one of Anam ọ ga-adịle gị na mma onye ọma bụ Chinedunue aka na-eme ọgọ gaba n'iru ịbụ Chinedu nwa bụ nwannobi nwa ka ibi ya mmadụ ka ibi ya n'elu ụwa nwa ka ibi ya nwanne m ọmọgọ ndị egwu ọ dị ya isi ka nkene Tony Ọfọ Ọnụọra nwata kwacha aka one na India ezi nwa mwewelu m Anam onye ọ ga-adịle mma n'enu Tony Ọfọ nụnụ Ọnụọra n'ịga adịnue ma mwewelu m Anam ọmọgọ ndị egwu nwata kwacha aka n'enu ụwa n'ịga adị Tony Ọfọ nwanne m akụ n'ebi ogwe ọ dị ya ịdị maka Igwebike Okonkwo nwata na-achọ kie one na India ezigbo mmụ enwelu m Anam isokwa na ọmọgọ ndị egwu nụnụ ezi oyi na ị ga-adịnụ ịbụ Igwebike mee ya bụ nwoke ọgwọnụ nwata na-achọ ka ihe nịnụ ọbụla ajọ nwa akụ n'ebi okwu mekene yi isikwa ka nkenelu gị Emeka Eberechukwu ọnwa one na Ogbuani Ọcha odogwu n'India ọ ga-adịrị gị na mma kedu maka Ada nwanyị ọma Odosi akụ dị ya MG si na kene unu ezi akụ na-edozi ụlọ nụ akụ lebi okwu Jesuto imoyome ya bụ Isaac nwoke Aisa bụ son odogwe MGC na lekele na ọ ga-adịrị ma Aisa abụ na Ikorodu Lagos State mekele yi iswa ka nkenelu yi Basil Abbas na mgbe enwelu m Anam landlord na Lagos State Ezennia one of Anam ọ bụ akụ na-ebi okwu wezi oyi na ị ga-adịnụ Basili Abatụ na tabanụ aka nwela amala mee na ọ ga-adịle gị mma nwa Abatụ dọba akụ na-ebi okwu mee ọgwụ eji ọbụ na-ekenu n'enu ọchịla ọzọ ọmụ enwelu m Anam ọchịla ọzọ nwanne m o ji evi eme ọgụ eji ọfọ na-eke ọchịla ọzọ wa na mụ enwelu m Anam landlord na Lagos State odogwu na Ikorodu emezi oime Anam odogunu aka na-eme ọgọ na alụ ngozi nu MGC mkenu nucha ndị ọ ga-adịrị ma akụ n'ebi okwu asị na akụ na-etikpo ilonu n'enu eke emezienu onye ọ ga-adịrị mma bịa amalụ nwoke masị ama obi ya one of Mwewelumu Anam India iswa ka nkene Edwin
Emeka nwa Jizọs ọ ga-adịrị ya na mma n'ọra m etiti ike na India Edwin na ezi onye m onye ọ ga-adịrị mma nwoke Chukwukere onye ọma nwa Jizọs bịa emjisi n'ala ekele na ọ ga-adịrị mma akụ na-edozi obi ezi akụ na-edozi ụlọ kedu maka ekene Ilendo na mwenwere m Anam ike na Lagos steeti emji si na nkene yi na-ekene skwa Chris Anekwe Onigbo ụmụ Igbo ụmụnna wezuo akụ ilo ana nwanne otu abada ụmụ Igbo Anam ịsụkwa ka nkenele gị Augustine Ọka Udemgba oke onye aka na ọrama etiti Anam emjis na nkele yi ezi akụ na-edozi obi kedu maka Michael Ọfọdile ike egbe MG man of God ọ si na nkele ncha na-ekene sukwe Chance Odili Chaso na ụmụọba Anam ike na India ọ bụ akụ na-edozi ụlọ na-ekenekwa Peter Ọgwụgwọ Ọda Opuo na Mmịata Anam Odogwu na India kedu maka ekene Ezenwa Ikemba Nando Odogwu n'India omelọra ị ga-adị ezi oyi na ị ga-adụnụ ya bụ ekele Ezenwa Ikemba Nando ekene sukwa Prince Nwagod Ifeanyi Ọkafọ na Mmịata Anam ike na India esukwa ka nkenere gị Chance Okeke Igwe na mwenwere m Anam ike n'obodo oyibo ọ ga-adịrị na mma onye ọma m Chance Odogunwe Chance Okeke Igwe onye ọ ga-adịrị mma akụ na-edozi obi kedu maka Augustine Ugosimba Ugosimba nwanyị na-ekene sukwa Ifeanyi Chidokwe Onowu Papa Chiemele nwa